Ihe ọzọ m ga-ajụ bụ maka onye ma maka ihe a na-akpọ chicken n'onu Igbo. Chikaima, zaa ya. Ọkụkọ. Ọkụkọ. O nwetara na ya? Ngwa, kụọrọnụ ya aka. Ihe ọzọ m ga-ajụ n'onu oyibo bụ owl. Owl nke nwere nnukwu anya, nnụnụ ahụ nwere nnukwu anya, owl. Onye ga-azata ya? Chijindụ, ngwa, zaa ya. Ikwikwii. Ikwikwii. O nwetara na ya? Ngwa, kụọrọnụ ya aka. Ihe ọzọ m ga-ajụ ajụjụ ya kịta bụ bat. Onye ma maka bat n'Igbo? Chimamanda, ngwa, saa ya. Ụsụ. Ị sị na gịnị? Ụsụ. O nwetara na ya? Ngwa, kụọrọnụ ya aka. Ihe ọzọ m ga-ajụ maka ya kịta bụ fish. Onye ga-agwa m ihe a na-akpọ fish n'Igbo? Ee, onye ka m jigoro mgbe Chizitere? Ngwa, zaa ya. Azụ. Azụ. Kwukwa ya ọzọ. Azụ. Kwukwa ya ọzọ. Azụ. Azụ. O nwetara ya? Ngwa, kụọrọnụ ya aka. Ihe ọzọ m ga-ajụ kịta bụ maka sheep. Sheep, anụmanụ a na-akpọ sheep. Chijindụ, zaa ya. Atụrụ. Atụrụ. O nwetara na ya? Ngwa, kụọrọnụ ya aka. Ihe ọzọ m ga-ajụ maka ya kịta bụ elephant. Ọzọ, onye ga-agwa m ihe elephant bụ n'Igbo? Mandy weniri aka enu. Ngwanụ, zaa, Mandy. Enyi. Enyi. O nwetara na ya? Ngwa, kụọrọnụ ya aka. Onye ga-agwa m ihe a na-akpọ cow n'asụsụ Igbo? Chikaima, zaa ya. Efi. Efi. O nwetara na ya? Ngwa, kụọrọnụ ya aka. Onye ga-agwa m ihe a na-akpọ dog n'Igbo? Chijindụ, zaa ya. Nkịta. Nkịta. O nwetara na ya? Ngwa, kụọrọnụ ya aka. Onye ga-agwa m ihe a na-akpọ leopard n'Igbo? Chikaima, zaa ya. Agụ. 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 Ngwa, kụọrọnụ ya aka. Unu agbalịa na ụmụ m.